I will make room for two. Oh, we are not Jesus. You are the owner into me. You are the owner into me. I will make room for two. Hey, we are not Jesus. He's the owner of into me. He's the owner of into me. I will make room for two. Oh, we are not Jesus. Yawo me. He's the owner into me. He's the owner into me. Oh, way, way. Oh, way, way, way. Oh, you and I is your son. You are the owner into me. Oh, you are the owner into me. Oh, Chief Imo, ka ị na ịjọnikwa ya ọhụrụ. You will not understand. Hey. Oh, we are not Jesus. Yawo me. He's the into me. Oh, yawo bi n'ime m. We are the owner into me. Yawo onye nwe m. Agaje m ụmụ ihe me ụmụ lọlọ ụmụ eze ala Chukwu nke dị na Amandụma. E nwere onye nwụrụ na onye nsọ asị, when the saint is undergoing hope, heaven and earth, ya wụ ndị niile bi n'ime ụwa mana ndị bi n'ala eze eluigwe, anyị niile ga-enwe rejoice unto the Lord. Chere m aghọta, mmadụ nwụrụ, gị na gị na-abụ gị na-abụ abụ dị happy. Agụmadị. Ọ bụ ihe ọma mere? Kewe ihe ọma ka ọwụ, kewe ihe ọma ka ọwụ. Ọ nọ 87 87 ọ bụ ihe ọ nọ n'ime. Ofu onye ka Onye nwụkwara n'ihe ewe onye nsọ gba na-asị, onye nsọ n'ala, onye nsọ n'ala, onye nsọ n'ala, eze ebube ngwa nụrụ anya. Onye laga ihe awụdo onye njọ, onye laga ihe bụ the high priest, high awụdịkwa ụmụ ruru priest ndị nọ n'ala, high priest Ndụbụzọ mere m ikwu. Nwoke werela onwe ya te amụpụta ya n'ime ụwa, Chineke akpọ ya okwu, a sị esi akpụrụ ya okuwe a na okuchi n'ime ọzara, n'ime ịkpa tiwa Ndụbụzọ, Ndụbụzọ ya sị, "Onye nwe m, here he is, took me." Ya wụ onye nwe m, lekwe nke ọ na ya kpụrụ ya ozugbo ozugbo ji ekwo ya tụgharịa ihe ọ nọrọ olu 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 Zakaria. Zakaria sị ya, "The Lord unto calling you." Ya wụ Chineke kpọgago okwu, "Come into thy vineyard," ka ị bịa wuru onye ozi. Ndụbụzọ ebulie malie zokuwe akpụrụ ya ihe arụ ọrụ n'ọrụ n'ọ na-asa otu afọ, otu abụọ. Chineke si ya mba, ọrụ na ịrụ gị ya wute ezi mmụọ na ezi obi ka m tụkwasịra gị high priest. Ha were high priest ha ka anọ kaba ya ahụ n'isi. O megidere high priest woke utulite a ga-ekwo gị aja ọcha. Ọ ihe m dịrị sị gị, I will make room for two. Oh, me and I, Jesus ma, we are the into me. Ya bụ ya wụ onye nwe m. You will add into me. Oh, obi n'igwe nna m ịwụdachi. Chere, chere, ma ghọta, ma ghọta ebe ị na-aga. Nwoke ị na-ekwu okwu ya nwụrụ na nwoke a dị gbirigbiri chatụrụ ụcha na-ekwu okwu Chineke, eziokwu ya n'ọnụ mgbe ọbụla. Ndọgọ nwa m ndọgọ. Ụwa pekere mpe o. Wee! Smiling word. Ụwa pere mpe. Smiling word. Onye na-ekwu okwu ya ọ papa papa Chijindụ, Peace Prince? Please, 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 how you? Ị ga-aga n'ụlọ anyị na this man na-ekwu okwu ya, ọ my grandfather, mpakwa ukwu m, amụ nwa nwa ha ekwe na ụwa pere mpe o. High priest mogo. Ehe. Ngụnwa ele mpaghara amụgo ọwụ isi mpaghara ụmụ ya ndị ke nwoke ka isi mpaghara ụmụ ya ndị ke nwaanyị? Ndị ke nwoke, onye ka ihe ma na-agbọ Chijindụ, ọ ya my father. Ehe. Chijindụ Peace Prince. Peace Prince, ọ ihe eji mara ya. Mogo. Ehe. Hey, ndị mmadụ na-eghele chinchin n'ụwa ke m pụtara nna m ihe dị naanị chinchin ighere kwulikwuli. Chidindụ onye mọgana. Ehe. Ikwu ọdịsọ ọwọdụ akụsinachi, akụsinachi wụkwanụ Chinaka, Mr and Mrs Akụsinachi, Chinaka asị ọdụ na onye ka aha asị ka enyi oge tiri gị anya wụrụkwanụ nke abụọ wụ anyị don mba Ifeanyị mmere m ikwu anyị don wụdị ya amụgo ka o ji awa ada ya na ụmụ ya ndị ka ọdọ kama Chijindụ nwa ntakịrị nyaahụ Peace Prince m na Alaba International nyegide mamịrị n'ute m esi ọbụla ọbịa ekepụta ya ma ha gawa nursery school ekosi ya nga ọ ga-aba shiba mamịrị. Chidindụ nwa ntakịrị gabara indium, gabara indium na-erubeda abụla ole wụ onye mụgọnụ dimkpa ha ka gịnị. Olee otu onye high priest ga-esi ama onye oshi? High priest ọ ga-anwa ama mụga na ihe niile ọ mụrụ n'ala ama ndụ gba mụọ anọ mụọ bụrụ onye oshi tụkwa gị ya ọ ṅụrụ kaị. Chief Imo, olee gwe ka ị na-agba onye oshi, onye oshi, ị na-elezi m anya n'ihu? Olee ihe gbasara m na onye oshi? Ana m akpọ onye oshi lewe mpa gị anya? Ana m akpọ onye oshi lewe nne gị anya? Ka m akpọ onye oshi lewe ndị a kpọgburu ya na Kraịst n'elu obe? Onye oshi ka gị wụ onye oshi ahụrụ anya. Iwe hand robbery, iwụ unconventional hand robbery. Ọ bụ ihe ịwụ blanda food. Lọta Chidindụ nwa ogbede ịmụ esi amụrụ ya dị mkpa ha ka gị na-akọlikwa ahụ ọnụ dụrọ gị n'ọnụ, ahụ ọnụ gị na-achasịta ya eji eme Brazilian head bone straight. Ndị mmadụ na-ekpuri ya n'isi gị sọ Chidindụ mụgọ nakwa aka aja. Ke m na-atụrụ achị ịhụ skin tone m, le skin m, le skin ya, ọ same thing. Ọ my father ka ọ wụ. Ke m na-atụrụ achị? Ego skin ọrịa ka nwoke m ga-aga agha achịcha atagbuola gị. Chidindụ, ọ ga-awe nwatakịrị nọ n'obodo oyibo. Eo eo, anyị dọnụ diwe diwo. Eo, akụsinachi dọkwara nwe nkwanụ nwunye akụ na sinachi. Eo, Ogechi ewukwanụ step mothers ha, ihe step mothers ha wụ Ogechi. Ama m na mmadụ ndị m na-ekwu ihe nga ụlọ ịhụrụ akpọrọ mmadụ ezigbo aha gị kele mere onye osi. Ị ga nga ugbo agata ihe ị ga-ezi phone ọbụla mega emega kwuo maka Chineke ma naanị m ga-eji mbibi otu ebi ego bigbuo ogogo nwụọ. Ịgwa m ụka ndị elekwa anya n'ihu, m ga-ama ihe ndị youth ga-eme gị. Ndị youth ha ga-akpara gị aka taa. Bịa ka m kwa gị, bịa. Tata oku na-eme ewu ndị mmụọ fọdụkwa gị ịza youth. Ị mmadụ na ichikwara na youth pụọ, ihe kwesịrị ịba gị gbọọ utilization. Iwu onye enwere ihe eji aha ga-eme iwu adolescent. Ichikwara na adult pụọ, agbaghị youth ugbu a ga ịza blanga food. Ka m hụgụ ngwa on the 12th of March, 12th of March, m hụgụ n'ụmụ lọlọ na Amandịba n'ihe Chidindụ peace priest ele ahịa anyị dọrọ hụgụ na nke akụ si na chi ka ọ wụzi na nke step mother ya na ụmụnne ya ndị ke nwaanyị na host a lot of host of membership in the house. M hụgụ nke ahụ gị bịara claim ownership ma amaala eburu igwe gị gị kpọ m onye oshi. Stupid element. High priest ịma mụrụ nta mụ imo mụọ reverence ọwa. Anyị nwawu ndị nsọ wụ ndị kwesịrị anyị pụta ugbo anyị claim ya ote mgbe onye nsọ. The atom of sin is into me. Nwere m njọ, adị m eme njọ, dị m eme njọ. I will make home for two. We are nine, Jesus. You are the E into me. You are the inner into me. Oh, ụmụlọlọ, here I come. Oh, imi na Jesus. You are the E into me. You are the honor into me. Oh, high priest. High priest. Oh. Ọ ka ọnwụ mmadụ kwesịrị gị nwe ọnwụ, ọnwụ ga-adị ọnwụ fụ onye nwe ọnwụ ewuru ọnwụ gị na-ama atịtị ọnwụ onye nsọ. Nwoke nwụrụ n'ọcha na poster machari ote ka o guzo na-efere efere ụwa aka sị ha, "I have served unto the Lord, the Lord I have called unto me to rest in peace." Ọ ihe ọwụ n'eluigwe ka m hụrụ ya. Nwoke ma enwesịrị ya ga ọkụ ma m rasụ emebi ihe ha eluigwe ka ọ gaje straight. Lekwa otu ọ ga-eguzo n'ala eze nna na-akpọ ụbọ ewu ụbọ, na-akpọ ụbọ n'ala eze Chukwu. Otu mere ka m ga-esi akpọ esi ke m agabule na ya aga m afọ be mgbe m nwụrụ. Anọ na m n'ụwa oke na-ahụ onwe m ka m nọ n'ala eze nna n'aka nri nna ka m nọ. Onye ọbụla kwụmaka ya ọtọ. 12th of March, onye anyị na-ahụ dị nke ahụ nwoke na ya gburu ụmụlọlọ.